emeela nkịta atara ọkpụkpa nyere ya n'olu o nwere mgbe elu bụ alụ ọsa mana nkịta elu abụ ọzọ alụ ọsa ahapụla omenala merezi omenelu akwatala n'ọdụ igu chee mgbe gboo mgbe ụwa ka ụtọ nwoke amamihe ebiribeghị imeju mmadụ mgbe mmadụ ka were ụjọ mgbe ezi ka dị n'ụkwụ ụkwa mgbe gboo na-abụ nwaanyị nwụta ọkụkọ ọkpọ nwoke ka o gbuo mgbe otu onye anaghị amụ nwa mgbe ama ihe bụ arụ na nsọ ala mgbe ihe anaghị eme n'efu mgbe gboo mgbe a na-azụ nwaanyị azụ ma kwado ya nke ọma maka alụmdi mgbe otu onye anaghị amụ nwa mgbe ụmụ nwaanyị bururi mma mgbe nwaanyị ji di ya eme ọnụ n'ama mgbe ama ihe bụ alụmdi na nwunye mgbe gboo mgbe inye ekele bụ ndụ ndị Igbo mgbe anaghị agba aka achụ ihe na-ata arụ mgbe agwa bụ mma nwaanyị mgbe a na-atụfu onye ajọ mmadụ na ajọ ya ka udele were rie ozu ya mgbe anaghị ekpuchi eziokwu aka mgbe gboo mgbe a na-efe mmụọ mgbe a na-asọ ya anya mgbe mmadụ na-ebi ndụ mmụọ mgbe mmụọ na-agbara anyị ọgụ mgbe nwanne anaghị egbu nwanne ya mgbe anaghị eke ikpe n'ọnụ otu onye mgbe mmadụ na-ezu ezu were azụ odogwu mgbe gboo mgbe ụwa ka ụtọ mgbe gboo mgbe ọ na-abụ onye gawa kpọrọ nwanne ya mgbe ụmụaka nwere nsọpụrụ mgbe a na-eme mmanwụ mgbe okenye anaghị anọ n'ụlọ ịwa mụọ n'ọgbụrị mgbe ọha na-amụ nwa mgbe ụmụ nwoke kara aka nọ n'obodo mgbe ama egwuregwu anyị anaghị ezu ike mgbe gboo mgbe nwaanyị na-edebe onwe ya nsọ mgbe ụbara ọrịa adịbeghị mgbe otu onye anaghị akarị obodo mgbe nri anyị bụ ọgwụ anyị mgbe obodo na ezinụlọ bụ ụlọ akwụkwọ nwata mgbe mmụọ na-akụziri mmadụ ihe ọ maghị mgbe anaghị ahụ ụdọrọ ahụ mgbe ụwa ka ụtọ mgbe gboo mgbe a na-edebe iwu obodo mgbe nwoke na-echekwaba ezinụlọ ya mgbe udo na aṅụrị na-achị mgbe oke ize ndụ adịbeghị mgbe obodo na-agba ọgụ mgbe a na-asọ ndị ichie anya mgbe gboo mgbe nwoke na-etozu etozu nwere alụ nwaanyị mgbe anaghị emegbu nwaada na mba mgbe etu anyị dị jiri anyị afọ mgbe anyị ji isi anyị echepụta ihe anyị ga-eme mgbe gboo mgbe ụwa ka ụtọ ụmụ Igbo ibe m unu ahụgo na ụwa anyị na-emebiela ọ bụrụ otu ọ dị na mbụ ka ọ dị kịta ugbu a ife anyị eme bụ na anyị ga-abịa tinye aka ọnụ wee mee ya ka ọ dị mma ọzọ na-anụla ihe ụmụada Junior etinyekwuru ọ ga-aka mma na anyị hapụrụ omenelu mewezie omenala ndị ewonu Ojadili ije nwamba na mmụọ mbọ titi mbọ